anụrụ m nwaanyị dị ka 34 years aha ka njem nwaanyị mana ana m regret na ọ bụrụ na ọ na-abụghị na mmadụ na-eme anya ịpụ obodo oyibo mgbe ahụ ekwesịrị m ịnụ nwaanyị ka n'oge karịa mgbe m nụrụ o mee m ikekwe nkịta na ha niile ga-agachago yunivasiti ebe ụlọ ga isi ego na-apụta m n'isi nke na-azụ ụmụaka na skuul emekọtara gwa m sị m nọ 34 years ka eji anụ nwaanyị anyị ka na-ekwu na ndị Anambra na-ekwesịrị ịma ihe ha ga-eme ha na ha dekwa anụ nwaanyị n'oge ịbịazie na emezie ka ọ dị ọfịsha na onye na-erughị 34 ya chụrụ nwaanyị ọ ga-anụ asị nke 34 ọ maka nọ 34 enwere ofu okwu enyi m nwoke a na-akpọ ya dịka nkata a na-akpọ ya dịka akụkọ mana anya bụ ihe bụ ọ dapụta etu a onye ọ bụrụ na onye mmadụ bụ abụbọ amamihe ndị bụ unu na-akpọ ya mana oyibo kpọrọ ya cotton wool ya bụ abụbọ owu ọ bụrụ na mmadụ bụ ya n'isi si gị zituo ya biko zituo ya na ọ na-anyị ya arụ ọ bụ eziokwu na anyị mara na abụbọ owu adaghị arụ ya bụ okwu bụ wee bụrụ gịnị na nwanne ya nwaanyị na onye nya na ya ọ dị n'obi enya na ya na-adị na mma emechaa n'ihe niile ndị nke bụ nwa nke nwaanyị ji ego ndị nke bụ nwoke ji ego ha gụchaa n'akwụkwọ ha malite n'ọrụ gịnị wee na-esezi oge nke nwaanyị na-aga aga nke nwoke wee si ya na ihe ya ga-eji nụọ nwaanyị na ya kpebiri na ya ga-eji nụọ nwaanyị na ya ga-adịnata 10 afọ na afọ 4 tupu ya nụọ nwaanyị ebetike nọ m na nwere etu o si nọrọ m n'aka mana mma ntụ egwu wee kwuo ya na onye ahụ bụ onye Anambra onye a na-ekwu kịta bụ onye Anambra awezi ga anyị tụnyegodo anya n'ihe gbasara ịnụ nwaanyị a mgbe ụfọdụ ọ na-abụ na etu ọ dị n'ala Igbo ịnụ nwaanyị ọ bụ n'afọ one enwere afọ ọ ga-abụ ruo tupu nwoke asị ka ya nụọ nwaanyị ka etu omenala ịnụ nwaanyị si dị n'ala Igbo are you Odigo stable now? No, definitely. Later I need to affect during. Don't worry. Let me. No, are you still on me, Abi? Don't worry. Put me on. I was like I never knew. Kedu afọ nwoke na boruo amarụ na otozuo ne ịnụ nwaanyị. Abụkwa mgbe nwoke na boruo amarụ na otozuo ne ịtụ nwaanyị mewo. No, mgbe nwoke ga-boruo amarụ na otozuo na ịnụ nwaanyị. Ya ka anyị ga-atinye ọnụ n'ụbọchị taata. Ọ bụrụ na ị sonyere anyị dịka nwoke ma ọ bụ nwaanyị. Ama m na ihe anyị ga-ekwu taata ga-abara uru ya mere ka anabata onye otu m ebetike ume ka anyị nabata mmụọ nsọ n'afọ nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ amen ahụ na anyị bụ ndị Chineke tụpụ taata maka ihe anyị kwu taata ọ gbara ụka gbara ọdịnala onye ọbụla gee ntị ọ dị mma ebetike Ugwumba ị nwere afọ onye nwoke ga-abụ ruo kedu ihe bụ ntozu oke nwoke na-enwe ọ nwoke kwesịrị inwe tupu ọ nụọ nwaanyị ka bido na nke ahụ ọ dị very important ụmụ nwoke gee ntị bifo nwoke anụọ nwaanyị ọtọkwa ya bụ na-eme biznes ya ego gị bụrụ nke Dangote ma nke Peter Obi nwoke kwesịrị ịlụ 32 years 32 years or 33 years for nwoke atọghị m n'anya ịbụ onye Anambra ka nkọwacha anya ya mgbakọ ọwa ka anyị ọhụ na amụ gị na-ekene ka eji anụ nwaanyị even in Israel same 32-33 ọ gafete 33 wee jụba gị nwoke ahụadịkwago kpatara na Jizọs mgbe a chọrọ ibido inye nsogbu ya nwoke ha ụfọdụ rube mgbe eje anụ nwaanyị mgbe ahụ ka emechiri akwụkwọ mana ka nchi ya bakto ebe ihe anyị na-ekwu tupu ị na-echi ya bak ọ dị n'akwụkwọ nsọ ihe anyị kwuru kịta ọ dị n'akwụkwọ nsọ kiri ebe Jizọs ebubo advantage ka ọ nwụrụ na 33 mana ihe na-ekwu na ndị Israel na-eme nke 34 all their tradition tradition yes agabeghị m Israel ka m kweta onye mere research ya God will be your friend na nge ntị ụfọdụ ụmụ nwoke unless na only child like o nwere ofu enyi nwoke ezigbote enyi nwoke ụmụnne niile bịa ngwude asị agbakọ aka na nwoke na ọdịghị mma ọdịghị ọgụ mana eje nụtara ya nwaanyị at maybe 25 or so emechaa hapụrụ ọmụmụ ụmụ nne m ga-amụta ụmụ emechaa anya hapụ ndị agba jeta aka maka na ife nwaanyị kwesịrị ịnụ di ọha nke a na-abụ 16, 17, 18 nwaanyị kwesịrị ịnụ di at least opeka mpe
21 22 gbagobe. Because na ihe na cause carry most of this breakage na marriage bụ timing. I kwesịrị ịdị matured as nwoke. At 30, nwoke adịgo matured. Also age na nwoke matured. Ka mmadụ rest. O nwere maturity business dị iche from maturity NY. Maturity upstairs, in a set in from 30. Reason is, he can be able to reason. Ọ marụgodo na nwaanyị ise gị rie nsị, n'ihe okwu bụ opinion ya. Mana nwoke ka dị 20 something, nwaanyị ise rie nsị, o were nsị anyị jụọ nwaanyị ahụ ọnụ. Ọta na ndị be anyị before mgbe ụzọ dị na eze dị n'ụkwụ ụkwa. Nwoke before ije okwu nwaanyị, ije kwuo nna gị, onye ga-atụrụ sị gị dị ekpa. Maka atụrụ uzuzu karịrị ewu. Ewu nwere ike ike ome pịa akpa ọ gbafere, mana atụrụ nwere ike ọ na-eri ji siri n'ọkụ. Ọsọ na-ebe mana akpịrị ọ na-eri ji ahụ. So na tradition ndị Igbo, ọ bụ na isi na maka Anambra, amaka dịbọ ndị bụ nwere ka na 12 13. Maka na mgbe nwoke dị adị matured, eji anụ nwaanyị bụ 32. Ọ bụ na 31, 32 na ọ bụ na ọ dị ọsịsọ, then gbagobe. My most important thing about that na ndị anaghị anụ nwaanyị below 30. Check some of those marriages. Ụfọdụ na survival, but na understanding the day na dị below par. Kita ka m matara ihe ọ na-eji bụ ọkwụfu nwaanyị ya eji maka ya na-ekwu ha. Kita ka m matara ihe ọ na-ajụ bụrụ onye na-ene nwoke Anambra anya, ọ na-asị onye nka. Ị ma na enwe ofu brọda na chọọchị. Ọ nọgide ọ bụ ihe anyị na-ekwu kịta bụ ndị na-eso ụzọ ụdị akụmuche ha. Ọ nọgidere orugo 40 39, ọ na-eru achọ ka ọ banye 40. Ọ na-ekwu n'ụlọ ụka ka ọ anọkọtara sị ke ndị birthday ha bụ next month. Ọ sị na ọ bụrụ pastor wee kpọọ sị ya o ruo next month kedu ya sị na 40 years. Ọ sị nsogbu adị emechaa afọ ọpụta ndị ihe nọ n'ime ha pastor sị ya ngwa onye ọbụla nyefe ọ bụrụ sọsọ ọ sị nna nwoke na ibie ibugodo akwa ọ sị nke bụ ọ sị gị yipụ akwa gị ka ya mara na ka ya mara ka iwerekwara mgbadike ya bụ nke mbụ ka ọ na-arụkwa ọrụ maka ka nwoke ga-eji nọgide nọọ ọ bụghị na ihe eji eme ya adịghị nọ ị ga-anọ 20 25 30 something before ị ga-n'ozi anya na nwata ị ga-akpọta ekweghị m na nke ahụ maka nna-achị azụ ị ga na mpaghara nke anyị ndị Igbo niile na-eme ya bụ o ruo mgbe ahụ na mgbe ochie asị nwata na ị ga-akpa atụrụ mgbe ahụ anyị enwe m ọtụtụ ewu na be anyị ịbụrụ mgbe ahụ enwe ha na-akpọ inuwe ewu dịka inye mmadụ ọ dị na nke onye ahụ ọ mụzie ị ga kpunye ya ofu emeriri m ya ndị mmadụ meriri m ya so ya bụ na enwe m ewu mgbe ahụ now a na-eji ya enene etu isi enwe ndidi mgbe ahụ sef asị ga-agbute nne ewu maka anyị nwa bụ ụmụaka na-egbute nne ewu igbute nne ewu ị na-achọ ewu ahụ ka o buru ụzọ taa mgbe ụfọdụ ị na-abịa eto ụfọdụ esoro mmarụ na ịfụ ya na ị na-aka emenyerie nke a bụ ọzụzụ eji akwadobe ịnụ nwaanyị mgbe ahụ ka bụkwa mgbe anyị kapịrị mpe e nwere ụfọdụ ọ na-abụrụ na ewu tara nne na idewere nne ebe ị na-ekwesịghị idewe ewu eburu ya taa amara ka ị ga-egbu ewu ahụ taa dịka ihe anyị kwuru nke ahụ akwadoro m ya mana afụna m ndị nụrụ nwaanyị ka m kwuo ya enyi abịa Chief Gregory Ibe mbọsị nwa nwoke nụrụ nwaanyị anyị gara ebe ahụ mgbe anyị na-ajụ nwata ọ bụrụ na nwata dị 25 years iri afọ na abụ n'afọ ise so agwa n'ụbọchị gịnị ya na-asị ha furu n'obodo oyibo o wee bụrụ na ọ n'ụlọ wee mezie ya natawa ụlọ wee fụzie na ọ amụrụ n'ụlọ wee sie ọ dabara ha ka bikwa ruo taa mgbe nna ajụzi nna ya bụ enyi ya bịa Chief Gregory Ibe wee sie nwata ọ bụ na ọ dịghị too young ịnụ nwaanyị ọzọ na ya na onwe ya na nna ya nụtara ya na 23 years nyanwa ji wee mụta ọtụtụ ndị ọ mụtara dịka ọgbụ ya taa ka dịwa young kwụrụkwa pịọm ọ bụ ịmakwana mgbe ụfọdụ nnọkọta ana m eche ihe a pampas na ihe na-ada ihe a ego eji azụ ụmụaka na so na-asị nwata ọfọ bụrụ na m nụrụ nwaanyị n'oge karịa etu m nụbụrụ anụrụ m nwaanyị dịka 34 years ahụ ka njem nwaanyị
mana ana m regret na ọ bụrụ na ọ na-abụghị na mmadụ na-eme anya ịpụ obodo oyibo mgbe ahụ aka ekwesịrị m ịnụ nwaanyị ka n'oge karịa mgbe m nụrụ o mee m ikekwe nkịta na ha niile ga-agachago yunivasiti ịbụ ụlọ ga isi ego na-apụta m n'isi nke na-azụ ụmụaka na skuul eji anya ọma aga elele ya bụ na akwadoghị m nke na nwoke ga-eru 34 years 30 gịnị years ọsọkwa ya bụrụ omenala ndị Juu na ndị Israel na ndị ihe na ekwenyeghị m onye ọbụla toruru maka na dịka i kwuru ọ bụ ụsụsọ ndị nụrụ n'oge bụ marriage ha na-agasa ịdị afọ ndị agadi na-abụ ha anụcha nụ onye a divorce anụ onye a divorce ihe a bụ omenala ndị ọcha batara ọrụ mana ọ bụrụ na ụmụaka mgbe ha ka ihe na jide nwaanyị mụta onwe ha n'oge emekọtara gwa m sị nọ 34 years ka eji anụ nwaanyị anyị ka na-ekwu na ndị Anambra na-ekwesịrị ịma ihe ha ga-eme ha na ha dekwa anụ nwaanyị n'oge ịbịazie na emezie ka ọ dị ọfishal na onye na-erughị 34 ya chọrọ nwaanyị ọ ga-anụ asị nke 34 ọ bụrụ ka ị nọ 34 na m na-achị gị mistake sef na m nọrọ na ọ bụrụ na ọ dabara m 27 28 years mgbe ahụ anọrọgodo m onwe m akpatago m ihe m na-eri anụrụ m nwaanyị Ugwumba at that age enwebeghị ya the gonad igina nwaanyị ibi ọ bụghị eziokwu maka na gee ntị ebe ọ bụ na nna ịma ndị ụmụ agbọghọ ole mụ na ha yigoro mgbe m nọ 28 gị na nwaanyị yiri iche na gị na nwaanyị nụnụ ịbatazila ya mụọ onwe anyị n'anya ihe na-ekwu bụ na m okonobi anyị na kịta thank God na nwaanyị n'oge maka inwe ga eji aka nwaanyị one day n'anya nwoke dị less than 30 years enwebero that training ya self train iji wee bi with nwaanyị and ihe dị ọnụ nwaanyị ihe onye kịta onye dị 27 years gịnị ka ọ fugoro self nna ya n'ahụ na ime ofu ihe na-enye m nsogbu ebe ị nọ kịta na ụmụ nwaanyị ga-ekweta ihe ị na-emezi ka ụmụ nwaanyị ka anyị niile kwekọrịta na ụmụ nwaanyị bụ ekwensu na ụmụ nwaanyị niile bụ ekwensu ị ga-adị qualified ka nka tupu ịmụta etu esi eme na n'ifoliwal na-enweghị ada amụcha nwaanyị amụcha etu esi ada amụcha nwoke na ọ ka mma ha rute eji nwaanyị na-eme ọgwụ mana mgbe anyị pere mpe anyị fụgo ndị ụmụ kirikiri ụmụ pinopino ọ pụtaba like this ụmụ 18 19 years anụ na ba ọ maka ịchọkwaghị enwe onye nke ahụ mana ụmụ nchọ ka m gwa gị ndị Hausa nwere ike ọkaburu efere ara ma jere n'aka anụ ya nwaanyị mana n'ala Igbo ife eji anụ nwaanyị abụghị na eke ịtụba ime ife eji anụ nwaanyị bụ na ị kwesịrị inwe that determination ka nwa gị mbala ike mụnwa amụm na mmanụ nwaanyị ụmụanyị ọsụm igwe ka nkọwara gị ka nkọwara gị o nwere eji ya bụ ilu ha na gwara yeah, the spirit will dawn on you nwoke n'orugo ihe dị agha agụwa n'orugo nke ụlọ ọ na-enyi nwaanyị sim onye ọcha sim that na I wish I'm your wife ha mechi ihe na n'echiche mụnwa si ebe nnọ kunie jee n'ugogbe dị na n'anya na ugogbe ihe mfuru ebe ahụ si ya nwoke irugo ịnụ nwaanyị onye ọcha bụ ihe gwara gị ha so ozi m na wish na mma anụ ya ka na mmadụ na ma erugoro i consider na ọ dịbụghị na diary before na what I'm trying to say na that maturity kpatara na if you check most of this year na 20 something years bụ nna ha nụrụ ha nwaanyị ọnụ ya ha dụsa nwaanyị or one in 50 ọ nọtụbara ime or maybe 1 in 50 or work ọrụ ha mana father enwenwu the patience ibi with nwaanyị whether you like it or not ma nne gị ma nne m ma nwunye gị ma nwunye m ụmụ anyị ndị nwaanyị bụ nwere ofu ihe na faha cheka nwoke eche na nwoke kịta nwere ike ihe adịghị n'otu onwe nwunye gị eme esi na mgba kịta ngwọrọ ịmara iwe onye mie nchefu ịmara nwere ike in the next 10 years ko n'ụlọ nwere ọzọ ọhụ ngwọrọ ka ịkpọrọ m mana ịtapụ na gị nọ taa ihe sokwara mkpọ gị so gị kpọọ m ihe so gị kpọọ ụmụnne gị otu echi na-echefuo ya onweta sị Ugwumba pụta nna here bee blọk na nke nwaanyị onye isi ka ọkwa ụmụ akpụcha ngwọrọ oge mkpụcha ga-ese ese m ngwọrọ na ihe apụta asị gị anụ mpawa ihe apụtarịrị that is ụmụ nwoke so a na-amụ ụmụ nwaanyị amụ ka akwụkwọ ana onye ọchọkwala onwe ka sọ ije nụ at 20 mana ihe na-echek bụ percentage ma ndị ọcha sị na ha mere research
anyị bụ ndị bụ research anyị bụ research for ndị ọcha mana ịmezi na ndị nke ndị ọcha gụdere nkịta sị that na back up with Google na anyị nwe ha back with Google anyị na-ejekwu ndị okenye jụọ ndị okenye ụfọdụ n'ime anyị nwe ihe dị na omenala na-ajụ ese na-eji ije mmadụ ife ọ bụ nwoke ọbụla lugoro ihe elu ịnụ nwaanyị ihe elule 30 na dịka ogbo ga ewesiba ife at least o tekizie 1 year and akwa ndatino o nwere ike ọbụna 30 n'ikwesịgo ịnụ nwaanyị inwego ego ma ife niile mana ihe dị na wee je jụọ ese wee je kọọ aka ma ihe na-edị na ife a na-emechi na ọgafe ahụ na-abụ o nwere ife m chọrọ ikwu na ihe Ugwumba kwuru na ụfọdụ na-elu 40 anụbụghị o nwere ezigbo enyi nwoke ọ nụrụ at least before that 40 ma imenụ o bidara 32 31 chee ịnụ nwaanyị ya na onye nke ọzọ akwụgbe na okwu chee etu a 9 minutes nke a bịa aka n'ala before recover from that shock o jekwa onye nke ọzọ neru 33 onye nke ahụ pịawa ya obi ọ na-asị na gịnị dịka na ihe na onye ọbụla nọ ilu onwe o jekwa nke emekọtara ya yo ọntị orutebeze ebe 39 ụfọdụ bụ chee ịnụ nwaanyị say that na mma anụrụ queen of the coast ọ machacha mma ọgụdị imi ya kwụrụ obodo o nwezi mgbe ọ ya elu o doghị anyị dat na ihe ya na-achọ na ya afịa gị je chọọ nwaanyị gị na ya ebi so some of them abụrụ na ọ chọghị ịnụ nwaanyị ụfọdụ ụlọ nwere ike nwaanyị ọ chọrọ ịnụ etekịta nwoke na-egere nwaanyị anaghị ị na-ebelieve no ka nnegoro onye o nwere ike one day setere ordinary trap o nwere ike ịkpachara anya hapụgodo 10,000 na pocket dị akwa gị biko na sụchapụgodo m akwa na meje ebu ka ịmagoro na ikezi ọsụcha dị akwa 10,000 ahụ efuo ikezi isi na o nwere ego dị na ọsọ n'afọ ọwụ ya ụmụ nwoke afọ gedat na onye a sịrị asị na 10,000 a nweta 1 million nọ ya eri ya nọ ya asị asị so sometimes that na-eme ụmụ nwoke obirivo nna ka ị na-achọ ịba ife a ụfọdụ nwere ike ọ bụrụ simple question ka ọ jụrụ ya kedu onye dị ife a ka ihe esi nwaanyị esi gbakọsa adịtin omekwa obi ya jụọ oyi so na sometimes ihe ka jekwu maturity a o nwere eji ya bụ iruzie ifodat na ọbịa ha na aya manajibe n'ihi emenwe ihe dị na mana ụmụaka dị less than 30 enwere that temperament farman suffer with such loss ime ha anya ozugbo gị na-akụwasị ya kpata na nwaanyị nwere ike ime nye na-ebibe ọkpọ mana cheki nwoke dị matured jere mee ego nwaanyị asị ọnwụ nke nwaanyị senate gbara mmiri ọnụbịa ma nke nwaanyị kwa ntabe na ọ kwadoro kpọọ ndị be ha na-eche eje uhie na jecha mee ego nwaanyị ọ na-esi ike ibi nwaanyị n'ahụ kama ha esi nwaanyị eme ime osuru n'opu ọrụ gị ọ bụrụ maturity ọ dị mma ekwetịga ekwetara m ụfọdụ ihe i kwuru ihe m ji ekweta na ụfọdụ ihe i kwuru bụ na amaara m na enwere mgbe ọ na-abụ ruo agụụ ya abịa nwoke and until na agụụ ahụ abịa nwoke n'ahụ enweghị ihe ekwutere ya maka na ọ bụrụ na ị ka nọ na ọgbọ ime oyi wee gaa nụọ nwaanyị ị ga-enwe nsogbu mana enwere mgbe ọ ga-abụ dịka m nwa enwere mgbe o ruwere ihe na-eche eki bụ ego na-eji shit ofe maka ana m echi n'onwe m ego na-eji shit ofe ego one mụ na nwata a riri mgbe anyị pụrụ n'ezi o bido gbawa m n'obi mgbe ana m emebu ya n'ụdị iji mee impress ka a gaa Tantalizer ka a gaa Mr. Biggs bụ ndị na-ewu mgbe ahụ so mana enwere mgbe o ruru mgbe cheki wesi ofu ọnụ a m gara nara tata ego na dị ka o riri m o zugoro isi n'ụlọ sie ite ofe sie ofe ya nọ 3 days 4 days so ya bụ echiche bụ ihe bịaziri kpụrụ wazie akọ na uche mmadụ gaa na ya bụ ihe dịkwa ka orugo exactly na ụkwụ erugo mgbe ọ ga-ada mana ihe m ji nke ebe na-ekwenye ihe bụ na onye a ga-erulete 30 31 32 tupu o bido kpụwa echiche ka mmadụ kpụwa echiche gara n'ụdị ahụ onye ọbụla bụ playboy orugodo 60 years ọ ka ga-abụ playboy ya bụ na enweghị particular age ọ ga-abụ iruo maka na ofu okwu osisi kwuru etu a ka anyị were ukwu mango maatụ ọma mango eju n'ime mango a juru n'ime ikekwa abịa na nke a enwe ihe dịka mango 10 nke a dị mango 8 ofu ga-ebu ụzọ chaa na nke a si ebe a gabiri ebe a ofu acha si ebe a gabiri ebe a ịbụọ na ịtọ acha ndị achawara ikpeazụ eburuzie ndị nke ọzọ buru ụzọ chata ọtụtụ ya bụ na etu a ka ọ dị na ndụ
enweghị goal post a ga-achị nke ọ bụla ị ga-agbabanye ebe a na ọ bụla mgbe o ji tụta ụra bụ ụtụtụ mana ihe anyị na-ekwu bụ anyị nọzi na-egbafuo ihe anyị ga-eji bụrụ mmadụ ijiri ya na-eme ọyị anọkọta mmadụ ewere ike ọ ga-eji mụ nwa were ya na-anyụ sụsọ ahụ bụ ihe mere na ụfọdụ ụmụaka na-abụziri apụta ịhapụ ha mgbe ahụ ga-eruzi mgbe ha ga-eme ha na ọ bụrụ na enweghị etu o si kputuo ha anya ọ bụrụ na ha na-ana n'iyi ndị ahụ agabazie ma dibịa ma ụlọ ụka ma ndị amụma chọwa etu a ga-esi kechite ofu nwoke na ndị a ga-ekechite ọ bụ maka ndị otu anyị kama na mkpọkọ okwu mbụ na mụnwa nụrụ na 34 narị akwa arịrị na ọ bụrụ na mma na nkara ịnụ 27-28 maka na mba 27-28 ọ na-abụghị na mmadụ na-ene anya ka ọ ga-egbughị ozu bute onwe ha na ịma bifo egụcha akwụkwọ ị ga-amagoro eji ya agbaratago ọ na-abụghị na a na-eme enye ịga obodo oyibo n'ime ha o kwesịrị ọ bụrụ na ọ dabara nwa m nwoke mechaa ihe na 28 years ya ga-anọ nwaanyị ọ nụrụ ebe ahụ a na-agbazighị onu enweziri mgbe ọ gaba ruo ịhapụ ha ị mana ọnụ nwaanyị dị mgbe ị na-ekwu na ọ dị likely ọ nọgide one day ọ hapụ ndị be n'ụlọ gbafere jere obodo oyibo ọ gbafechakwara nata ma nkwedo ka nwa m hapụ nwunye ọ nụrụ ọfụ gaba obodo oyibo onye ka ọ na-ahapụ ọma ngwa gị na the problem bụ na ọma ngwa gị because na ụmụaka aha afịa from English akwa nwaanyị bụ na ka ngwa gị ihe eji ekwu maka maturity ometụta ndị Anambra anọghị onye Anambra ebuto cheki ya ọ bụ na ndị nụta nwa kịta menye nkwe nri ndị mụta nwa ndị ọgọ m mee nke ahụ adịghọ ma eweta nkwe ga eji wee jee ebe ahụ nwaanyị afọ ọ bụ na ọ dị ime mmeje nkwa antinatal o nwere so many things ụbụrụ ya na-achịkọ mana nke nwatakịrị kọza ha achịkọ nwatakịrị below 30 na-achịkọ ọ bụ nụọ nwa atụba m ime ọmụọ nwa bee na-eje mmenu mana ọ bụrụ na o luo mgbe na ọ ya ebido chebe echiche na ịnụọ nwaanyị na famili na-atọ ịwatara famili na-atọ nke gị nke eji ịrụta nwaanyị adobe nke parents gị na nke ndị ọgọ gị families so ọrụ ha na ụdị ahụ ife na the maturity adịbago in you so ihe ọ bụla ị na-eme ị na-eche anọvi etie nwunye gị ife icheta hey n'ọkwa family third involve na ọkwa na ime kịta kere ihe ndị a eche ọ na ndị unu ka eme ke ndị nke ọzọ mana ụmụazị dị lesi ahụ eche ka ọ na-eche bụ mee n'ime you go back to your fucking home ọ bụ onye nwa bụ ome ebetiga ngwa ka nyere ya aka nke a ga-abụ mpịachi okwu m ịma na mgbe izizi ọ kwara nne na nna na-anụrụ nwa ha nwoke nwaanyị ana mgbe ahụ ha nụtara nwa ha nwoke nwaanyị ha na-anụta ya anya ha adị n'ebe ezinụlọ nwa ha nwoke na nwunye nọ mere na ọ bụrụ na ị gaa ịnụ nwaanyị na-ada akpọnye ya nke nwoke ahụ nọ nna nke nwoke ka a na-akpọnye nwaanyị n'ụdị na nna nke nwoke bụ ihe na-aga inekọta nwata a na-amarụgo na onye nke a na anya ka dị ya n'elu mana ka enye aka jituo ya anya ka a mara ka ọ ga-aba uru na ndụ ọ ya bụ nke mbụ mere na ọ na-abụrụ na mgbe ochie ahụ nna gị nụtara gị nwaanyị mere a ji adị ọtụtụ nwaanyị nna gị nụtara gị onye nke izizi ọ bụghị ji aka gị chọta imechazie mgbe ị topụtara ọ bụrụ na ọ dịghị agha ịchọwazi onye ọzọ ị ga-anụ ịkazie nka ị chọrọ onye nke ịtọ imezuo ya ụtọ maka ịnụ ịbọ ị na ada na ịnụrụ ofu ọ ịnụzuo ya ụtọ maka ịnụ ịbọ mana ị na-achịta azụ na nke mbụ ahụ anụrụ mgbe nna gị gara nụtara gị nwaanyị nke izizi ahụ ọ na-enekwesị gị anya ịnọrọ ichekiri etu esi arụ mmasị ahụ bụ na anọkọta ikekwe ya na maazị Nnamdị akpagbuo na ebe ha na-aṅụta nkwụ dịka mbọsị m jụrụ Zebụrụ ya ajụjụ ihe a ka ọ kọrọ m sị m na papa ya na papa nwunye ya akpachana anọkọta ezie si gagodo weregodo ite mmiri a bụ narị ya na ba maazị Nnamdị mgbe ahụ ị na-abịa ka ibu n'anya maazị Nnamdị akpọpụtago ọbịa ga-eribie ya ga-anata ya bụ ite ahụ ibu abịa enene etu odusi n'onwe unu oru mbọchị ọzọ nna gị akpọrọ ma gị na nne gị na ụmụnne gị ndị ọzọ asị na a na-aga izute maazị Nnamdị akpọrọ gị kwadocha ọfụma erute onye ga-ebupụtara unu nri abụrụ ọbịa ga-eri ịta ka a na-eche ese etie mgbe ahụ ya bụ na ha maara na unu ka na-asa ahụ n'afọ n'afọ onye a ga-akwagide unu na ọ bụrụ na ọ bụkwa ndị nkịta atị something ka a na-akwagide nọ ndị a pere mpe bụ etu o si dị mgbe ochie maazị metu nsi bịa tụgharịa ya kịta
mana ihe mmarụ bụ na mgbe ọbụla ụkwa ji ruo oge ọ ga-ada mgbe ahụ ọ ga-eru ihe dị agha agụwa ịmanụ na oru ego na anya gị abịawago o nwere ike bịara 25 years nwere ike ọ bịara 28 nwere ike ọ bịara 30 nwere ike ọ bịara 30 32 33 dịka onye nwa na-ekwu mana ọ gafewe mgbe aha dịka onye nke ahụ kwuru n'ọnụ 39 si chọwa ihe n'anya na ọ dịka ikekwa bụrụ na enwe ego n'ori onye ahụ butere mee ya mgbe dịka egbe ọgụ ya darụzi ọrụ o nwere ihe ọ na-ezo ma ọ bụ na o bụ ibi adịkwa mma nke ọbụla dị mma bụ ihe na-ekwu bụ na ndụ m azụmụgbe kwado anụcha di na nwunye mụta nwa ka agbasaa mba echọrọ m bifo na amụọ nwa gbasaa nụ ọ bụrụ na achọghị ibi mana nwoke ọbụla dịgoro matured na like ije extreme sustain marriage. Most of ndị anụ nwaanyị na mere akpatago m ego mebi nwa zanapụ ihe ọpịkịta ike ọpịta ife 25 oje nụọ nwaanyị ụmụ nwaanyị anyị ma o were gwọ ọgwụ ego. Most of them ha believe na nwekasị wete ojezi onwe ke gwọ ọgwụ ụbịa mara ọmahọ because agwụ wete mmadụ wete nwunye because na fada free ọfụma na onye rugo ta something ya sị ọkụ nwaanyị ji eme ego kedu ihe ya kọrọ ndị ọga ka ekenye esi wee kedu abaga n'isi. So in essence onye olu maka mgbe anyị na-ekwu m ka a na-eduju ụmụazị ha jee maka kịta bụ nwata ya agwa nna esa na ụmụrụ onye mfụrụ ebe a onye na-ekwuta something years ọsị nna na onwe ya fụrụ ebe a na-achọrọ ịnụnụ mana nke ọzọ bụ nna ya dịsị n'azụ eduje ka o jee nụọ nwaanyị all two different thing. Nna ya na-azụ ya nri mana kịta bụ nye nwere azụ nna ya na-azụ other families nri anyị ga-ana o doro m anya na onweghị ka nkwenyere na ụfọdụ ihe ị na-ekwu marakwanụ na ị nweghị ka ikwenyere m maka na ịbụ ekwe ya bụ na anyị ga-ahapụzi ya ndị biko ị gaa na comment section egwu anyị nke maka na amaghị m etu m ga-esi kwuo ka nwoke a wee ghọta na ọ bụghị ogologo bụ na mma m etoka na ọ bụghị na mmadụ ebuka m ibu ka eji anya ikpe ochi ya bụ na mgbe ọbụla ị toruru o bidoro gụwa gị nụọ na ọ bụrụ na ọ gbasa ị ga nụta ọzọ na ọ bụrụ na mkpezi ekweghị unu maka na ọ bụghị ọsụsọ ndị nụrụ na nwata na-agbasa ma ndị nụrụ na agadi na-agbasa mgbasa dị everywhere ka emekwa ya ebetike